Photographers, I know you know Biko. The photographers and videographers, I know you know Biko. Kuno Nyalo Fefe, Kafa Batasia Biko no. Before any other thing will follow up. Ladies and gentlemen, I am another Tandi Mputo from Obaro local government area. I just don't know. Mputo. Huh? Tata Kaiman Obaro Rinna. Obaro Rinna. Otagai Jabuba Sisi Toto. Mputo, I don't know. Odo nanya unafuna mwana obo. Odo nanya nesiani ke unafuna mwa fano fano obo na badu bata mwa. Eze mwa na eze wai fano fano zina obo. Ladies and gentlemen, again anabata ndi choko musical performance. Fagi bulu igwe gufa. Wego siani ife ibo jidi ebube. I'm not sure you have time, but I sent you a link to your WhatsApp. So to send it to your teams. So we're about going live out for that Obaji festival. We are live. Oh, you're looking at No. Only just 2 seconds to round off your performance. Nembuto no one just 2 seconds. Uno poco se tenido no neme. Nekilikuwa na bana mo menane. Uno na nyona funo menane paka paneme. Niko de bende suwende. perfect. Are we ready?
gị so n'otu ụmụaka binyere aka na asọmpi nke ndị mbido Igbo na-ahazi, biko a chọrọ ịhụ unu n'ohere ebe ndị mbido Igbo nọ. So thank you so much. And you were musical performance by Ichoku Music Academy. Ichoku Music Academy. Because of one of the Ichoku, and in the Aijaka don't know what to go. Biko onye na-ahụ maka ịgba mmọnwụ ụmụ uchu, anyị chọrọ ịhụ gị n'azụ obom. Ladies and gentlemen, we want to make welcome to the special guest, the Commissioner of Culture and Tourism, Honorable Onyeji. Honorable Onyeji, I say you no. Don Onyeji, I say you no. Commissioner for Culture and Tourism, Anambra State. The Commissioner for Tourism and Culture in Anambra State, representing the Governor of Anambra State, Professor Chukwuma Soludo. The solution is here, being represented by Don Onyeji. You're welcome. I say it no. Everybody no. And I okay, I'm not saying no. You're welcome. And the photo. Thank you. Time for that to go one over. Ichoku, take over, please.
Ndị anyị kelekwa m unu. Ife anyị bịa taa bụ inwe aṅụrị ili olili ikene Chineke maka ime anyị ndị Igbo. Ọ ya bụ ife anyị na-eme n'ọba ji. Ịbịa n'ọba ji fụ mmọnwụ fụ mmadụ, efu ịgba fụ ọja fụ ụbọ fụ ngedele egwu. Ife ndị a ka icheoku ji bụrụ icheoku na ụbọ dị ya na ngedele egwu dị ya na ogene dị ya na udu dị ya, ọja dịkwazị ya. Mana ife mmụta dị na ya rinne na egwu anyị na-agụ kịta bụ egwu Mike Ejaya gụrụ anyị. Ọ sị anyị na nwaka ọjọ na anyị ga-adịlele na emewe Ista na a na-egbu ọkụkọ, emewe New Year a na-egbu ọkụkọ, emewe Krismas a na-egbu ọkụkọ, mana ọkụkọ ka na-efenyi na-efeda n'ife ọsọkwa ya na-efenyi na-efeda na anyị ga-adịlele. Unu gezikwa ntị, unu egere egwu gere ife mmụta dị na ya. Nna m mụrụ ụmụ na-anọ, egbe ebula ofu, nkwa ebula ọzọ, mfe na-efeda, mfe na-efeda, ịja nwa ịlọrị lọrị, ọkwa ụfọdụ abụọ, dibịa gbaba afa, osisi weta ọkụkọ ka egbue, onye nwe ọkụkọ ewele ofu, mfe na-efeda, mfe na-efeda, ịja nwa ịlọrị lọrị, nzepụta ka anyị lie nri, nzepụta ka anyị lie nri, nzepụta ka anyị lie nri, pụta ka anyị rie nri n'ụwa ka ọkụkọ njọ.
mụrụ na nọ egbe ebula ofu nkwa ebula ọzọ ai mpeni efeda ịja nwa ịlọrị lọrị ọkwa ụfọdụ abụọ dibịa gbaba afa osisi weta ọkụkọ ka egbue onye nwe ọkụkọ ewele ofu mfeni efeda ịja nwa ịlọrị lọrị nze ụfọdụ one nzepụta ka anyị gbuo egwu nzepụta ka anyị rie nri nzepụta ka anyị rie nri pụta ka anyị gbuo egwu n'ụwa ka ọkụkọ njọ nzepụta Ladies and gentlemen, I want to welcome specially watching you now. Walk ahead. Ona yuhu. No kita yuhu model. I can the fitness lord. You're welcome. You're welcome. Thank you so much. I want to put you about our number. Anytime you go, watch you ride yuhu walk ahead. Professor Okuna, signing over, Obatang, Obaji 2024. Nana Joji Webata, Professor Okuna, Odawan Abata,
Amalia Unamalo not Nukuwanye. Now, why you know me thinking of what we know the Mukobo? Or the Mukobo was in nowhere. You're welcome, Bobby. Thank you. Anyị na-anabata ọkankụzi ama ọkankụzi Stella ọkụ. Ọ bụ otu nwaanyị ndị Igbo ji ebi ibu. Ọ bụ onye ndị nwere ike isi na ọ bụrụ ka ịnụ afọ ya tupu i wee mara onye ọ bụ maka ebubo o ji abata n'awa. Biko ọ bụrụ na nwatakịrị idu na o binyere aka maka ndị ga-azọrịta mpi ụmụaka nke ndị mgbidi Igbo. Ezi agwa Biko maka achọrọ mma ịhụ nwanne ebe m. ndị mgbidi Igbo nọ. Ezi agwa maka Ọ mma bụrụ na nwanne nwatakịrị m. idu zoro ebinye aka na Nrubeisi amaka mma nwanne m. ọ bụ ndị mgbidi Igbo Nrubeisi amaka mma nwanne m. n'ebe ndị mgbidi Igbo. Ụkpana okpoko gburu, ọ bụghị m gburu ya. Ụkpana okpoko gburu na ọ bụ ntị chịrị ya. Ijiji ntị ike na-eso ozu ana n'ihu. Ijiji ntị ike na-eso ozu ana. Agba mbọ tụ n'ogbe, agba abụọ tụ n'ogbe, ọbụzi ogbe ka Stella. Agba mbọ tụ n'ogbe, agba abụọ tụ n'ogbe, ọbụzi ogbe ka Stella. Ladies and gentlemen, Ichoko is still performing. I need another time. New Tego, watch the arrow, decay, that new Tego. Kafati Kello, double log, and I got another tafa. Ezi agwa maka mma nwanne m. Ezi agwa maka mma nwanne m. Nrubeisi amaka mma nwanne m. Nrubeisi amaka mma nwanne m. Ụkpana okpoko gburu, ọ bụghị m gburu ya. Ụkpana okpoko gburu na ọ bụ ntị chịrị ya. Ijiji ntị ike na-eso ozu ana n'iyi. Ijiji ntị ike na-eso ozu ana. Agba mbọ tụ n'ogwe, agba abụọ tụ n'ogwe, ọ bụzi ogwe ka pere akụ. Agba mbọ tụ n'ogwe, agba abụọ tụ n'ogwe, ọ bụzi ogwe ka pere akụ. Nne m ọ bụkwa ọmalugo nwa. Nwanne m ọ bụkwa ọmalugo na-ebu. Nne m ọ bụkwa ọmalugo. Ọmalugo, ọmalugo nwa ọma. Nne m debelu ji na-eju na. Si m buru ụzọ hụrụ ya nwa ji m n'ọkụ. Wee buru ụzọ hụrụ ya nwa eju na mụ. Eju na-emenyụsị alụ m ọkụ. Nkunye welu jebe ịgụta ọkụ. Buru n'ụzọ zụ dibịa mmụọ. Ọsị m tụ nkwa nsị ya tụ nkwa nke ya. Ọsị m tụwa ya nsị ya tụwa ya nke ya. Nwa dibịa anaghị ara n'ụmụ mma. Nwa dibịa anaghị ara n'ụmụ mma. Ọmalugo, ọmalugo nwa. Ọmalugo, ọmalugo nwa ọma.
Ladies and gentlemen, that's a wonderful performance by Ichoku Cultural Academy Group. I still know Dalorian, Imanoge, Rika, Ifek, and Meme, Riwaluna, Apollo Gede, I think I put a food on saw, who know what one or no, eh? I never really see of any Tata, I think I will look near Gabebe, eh? Dalorian. Olo nanyo na phone agaba na beta na bo obu bi chano zo wa nyira na bo poano chano zo biko bu no osisia aro dike na ndo jegbu na bata bando agaba bata na bo on de chano dike ai